nyelu orefo onye achala ụlọ te na agbọghọ kudo uke na be die ọ dịka ọ bụ ọzọ agbụrụ ya agbọghọ kudo uke na be die anyị wee bido n'ịkọwa ifekwu uke bujua nnụnụ ụkpa ọpụta ụzọ mmiri wee zobe mmiri ndarọ maka awụ ha na-akpọ mmiri ndarọ mmiri atụbaghị anya ya ijebe bụ afịa nnụnụ udo mmiri ga-achị akpa eju ekpuchie mana o nwere mgbe ya ejebe afịa nnụnụ ọkọchị na mbido afọ mmiri ndarọ ekwudoghị n'ụzọ ma nnu afọ malie nnu ahụ agbazee ghọọ mmiri ayasị ekwudo m ukere afịa njenya ị ga-ekwudokwa ndị ori n'ụzọ ndị gbosi onye ụwa nna na onye abụ onye ụwa mana ife onye ụwa pụtara na n'Igbo bụ onye ụwa menyụrụ anya ọ bụrụ ụdị onye ụwa nke anyị na-ekwu onye ụwa nke nna agba ọfụ nke nna agba ọfụ asị na onye ụwa ya nara ya ụwa gara ahụ ya ọnwụghọ nne ọnwụghọ nna nwa mba ọgbakwu ka ya nwee aka ọrụ onye uru agụ Ụmụdịọka ọ sị na agboloko si n'ọnụ ka ya mịa mkpụrụ na ibie na amị nke ya mị mbụ onye ghọrọ onye ya ọbụ ọ mịa ya ọlụsị ya nke atọkazighị agwụ ọ mịa onye ọlụsị ya ka anyị ya akpịa aka ọ dị mma ọkọ tara amụ n'ọnụ ka ya mịa mkpụrụ na ibie na amị nke ya mị mbụ onye ghọrọ ịma ihe onwe ada onye ọbụla too n'ogbe mgbe ọfụ okobiri ịkọ ụkọ ọfịa adịrọzi agwa ma mkpụrụ akịdị ibie na amị nke amị aka onye ghọrọ ebe ahụ ọ nọ ebe nyaghala ụlụ bụ izu ori egwu tụwa ekpere ma nyaghala ụlụ agbalụkocho ka erie ya erie otu esi eri akịdị na otu esi eri ya kwụsị ọkọ ihe o mere onwe ya inu a na-atụli onye ajọ mmadụ na nsị na-akpọ m oriri na nwa onye bịa anụ ọ sị mmadụ bịa na nwa m na-agba akwụkwọ na nwa m na-agba nkwụ o wee nwe onye bịa anụ ofe mere ndị mmadụ abịa ha hụ na ofu otu inyewuru nwa ha na nsị ka na-ewugodo iwe ndị gara ha nsere okwu n'ebe a na-azụ anyị enwe na-agụ egwu n'etiti ndị ilu kedu onye oche ka okweri egwu ahụ ị na-agụ egwu n'etiti ndị enyi gị ha na-ekweleghị egwu ị na-agụ ha na-ekwekwe ma ị na-agụ egwu n'etiti ndị ilo gị kedu ndị ekweleghị egwu ndị ilo gị ga-agba gị nkịtị a na-anụ sọsọ onu gị ya na ihe na-eme onye ọjọọ ife ọbụla na-agaghị gị agaghị ịgba ndị onye na-egele egwu na-anụ ihe ịgba na-ada mana onye na-akụ ịgba akụ na-anụ ihe ịgba na-aha ịgba na-aha aha na ntị onye na-akụ ya na anụmanụ ihe ịgba na-ada mana onye na-akụ ya akụ na ihe ịgba na-aha na ganga na-anụ onye na ntị onye na-akụ ya akụ onye na-egele egwu egelu na-anụ ihe ịgba na-ada na igbu ọja na ife ọja abụghị ofu ma onye eti ihe afịa mgbe onye site inu a sị na ihe ọ masịrị gị nyekwa nwa egbe bịa na be gị na anya ga-adị n'ọkụkụ ọkụ ifu na eziokwu ife ọsọ gị nye nwa egbe sieli ya nni teeli ya ofu onugbu kponye ya ewu ọya kpụ wee na bunye ya ụkpa ji anya nwa egbe a ga-adị n'ọkụkụ na mgbe inu anya ọ bụ ile anya ihe egbe na-ebulu obele nwa na-eku nri nwunye nwa esi na ihe ọsọ gị nyekwa nwa egbe bịa na ebe ihe anya ga-adị na nwa uyom ha ịtụ anyị na-ema na igbugo nwoke a ịchịkọ gị gafuo ụzọ ebe ịtọ anyị eji na ọkpụkọ nsị si na mgbe ya ji malụ na ụwa na-agha agha bụ mgbe ya ji bukata nsị bido ibu ịwala ọkpụkọ nsị ịmaghị ya ịchọkwa n'ihi agbụ ya o nwere arụrụ a na-akpọ afịa bụ ha ọkpụkọ nsị ọ na-adị ka ebe ịmala ebe ịma ebe ebe na ebe
na-agha agha mgbe ya ji bukata nsị bidozi ibu nyanwa ọ gwelele nsị a na-aga wee rutezie na ebe anyị na-ekwu na-ekwu ihe ma ọ dị efe ofu gwu agwụ na mgbe ya ji mara n'ụwa na-agha agha mgbe ya ji bukata nsị bido ibu nyanwa ọ dịghị afa nna ya Pọl si Ọnịcha zite ọ sị na ị na-asị nwa onye dibịa gbuo ijiji be ya n'ọnụ ị mara ebe ndị mmụọ na-agwa okwu nọ ị na-asị nwa dibịa gbuo ijiji be ya n'ọnụ ị mara ebe ndị mmụọ na-agwa okwu nọ